Willow. One of our native Jana. I see Koyach Yazalo. California, Adabulia. One of my people. I see. Because the memory I'm not seeing out there. That's it. I just.
Ebuti lọdịgbo mmadụ dobe mmiri ọma na mmiri ewiri ọwata odigbo mmadụ amụ igwe ana awụ ọkpọ n'ibia anyị ka ekele gị ọbụnye mmadụ oye dị akọ na ya ewu ụlọ dịbọ mmadụ arịmahụ mmadụ ebili ile wilo egwu ụlọ nwanne amazụ ego lanọghị na wayawadụ ego ana mazụ ụmụọba na landlord ụmụọba ike ị n'obodo oyibo daalụ ewu ụlọ basịla batụ basịrị le basịla batụ dọba na mma nwere mana owo miliki nwanne ịbụ landlord Ikorodu ya mara gị mma abatụ dọba ọmanwe ejego obodo nata asị ya mara gị mma ọ efu ka ịgbalị agba iwe okele nwanne sọ ịdawo alele mmanwụ ahụ ya uwe n'ile wilo iwe okele ọta ya dị ikele ọta ịmara n'ile wilo alele na-atụle ekwu ewu mbute ndị ya wee mbute ụka ịma Ute na okai mile wilota nyegeja mwakuye azika karibe bika dance wakunya mama wale mana ikena bayasa asia maragema yaba koyako ugilo na baba Uma wale mana basa kona tutego basi kegelu ya dana Oba kulu no kwekele Kama kelecha mande Uma wale mana Mande Asi kaikele Kama rage Ikena payasa Dalu Milota Mile wilota, you will get water. I love you. Oh, Mile wilo. You don't send your car, I'm one man. Awada. You don't Lagos State. I see a Maragima. Now, I guess Namonde, Paris, Mwajabu, now I see a Maragima. I got it now. Ovala to Lydia, one day Jack and Modi. Papa Jemelia, Papa Jemelia Modi. Ayara bozi wo Obala to lady bia Dogwa kadina Wanda jada Wanda losi Asia maragema Fege megi emosi binobia Nalo Gando kia moja Mile wilota Mile wilona zona Ayara bozi Ana blow kuchu Umu ajagu Landlord Patroma Asia maragema Antonio Azalusi One robo Asia robo wala Azalusi power Omile wilo wana kora mefi jano Asia elotegi Landlord Ubi kan laria Obo wala
Now, what I can say, and I was the power. He can't give it lazy. I'm not going die. Now, Otovanu hello. I know Milo, Waza. Well, Ogoto. I know a lot. Obabalawa. One of all the teacher now. I stand up. Ogoto. I know me. No more all over. Daddy. I stand connect. Now. Is there going on, George? I still go, George. Always, oh no, below. George is able. Number over. Anna, Costa Gipa. Maya. Amalunga, I'm what you have. Obu Delta State, kina chumtego. Obi tu matera kina chumtego. Asi amara gamba. Milo ota. Yadi ke ota. Olo wale. Aina kene mago aki. Akino le kwezi. Odogu na jago. Yamara gamba. Anda mapi doga wana bwa milina lugu wana wala beti sana aina kero yebu kafel rumba jago ikai kulumoto kwe anusa abasuo waga Emana mata tijodo jili kani ado chia Mara faru neka Lojago Landa saniko Mongem Asi Yamara Daru Mile wilota Ona pora meti jano Ewo mula majibu Ewa Yedebi odo Arene munuti Ayala Lewi lota Ayala Chuoke wona Milewi lo Mamulisa Mula Tikine kuma Oyamma Asia Maragama Now I'm living over for the Asia Maragama I get on there to have much You will not Oh man Nago never lost Gecko Willow I'm not given Look what I'm lost I say I'm a Lalo Milo Democracy Mucha This is it Now I'm here with one of all of it I see I'm a we kind of do it Landlord That's a thing Now I am a late
Kobe. The ticket to Waba, then Muchi. Can I do table? Oh, Papa! Now, anyone never would you go out, Jello, I'm not really good, but I never lose. Ever more, Mamma. Marugale, on your book. Jen, I'm not sure. I sky can I do. Young Mabby, go in Yakonia. What is your job? Yama Calais, be one. He cannot follow you. One more. As one of the Jaja Calais, on an Ayak Calais. When you go down, everyone knows. I will never would. You will know what you will know. We look. I am down. How much so I go? A boy. And that's the quite wrong. How much so I go? Love of Molly. Onyaka Odawo Mwejime Onyaka Odawo Amuchi Sokwa Dalo Aina Agele Gaya Logo Uwe Uche Agele Gaya Logo Uwe Uche Chuwezo Kugwa Agele Gaya Logo Tima Amuchi Sokwa Baby, I say Maragama. Kema kebwesu wani. Ati, I cannot ekwesu wani. Amonde, duguna mwa babu. Nalo, mani no data say. Atuntego, ya Maragama. Anjega waya mutu zone. Spoiler. Sunday Akoba. Spoiler. Amuchi so wawo. All million willow. Ask I can make it. Ike na Lagos State. Kamara Gima. Obi don. Obi jilo we moyo. Omara don. Ewa na wa kana. What be done in my town? Now, Lord, go to state. What done? What blame you? I can't get a solution to read the Lagos branch. Yamaru Namao. I know hello, man. I know hello. I don't want to stand more. Hello, hello. No, man. Ewa gao, na uleo. Ikinewa Romanos, maza kiseje. Azin kankene, ebunike baba. Lugbe mwaji, Uba, Jesus. Azin kankene, Obida, Akus, Wagon, Enes, Nojabu. Aya sikelegi Hamara Gima Dal Milo Milota Aya Milo Manasalaye Ewe mewele mo Iwe kabolo do woba Iwe kabolo Ele memu kwa jenwele Maile umageba Tena Amigo amana Otowa newe muti Chedwe biga nele muti Mile Milo
ya mara gị mma daalụ ụgbọla enwedebe mbụzi abụ onowu ya gị ndị obi oge dede anụkwu ọkpọle ọkpọle wiwe zuwa n'ụmụ eze ahụ asị ya mara gị mma daalụ Lagos State gị na-achụta ego maka okeke bosu onye mụ nothing small nne ke na-asa n'ime wilo na ya anya malire anya na-abụ egwu anya kere ogoro ilu asị ka kelere ilo na sọnwa onye achaghị nwere gbanwere kpi ya maka na emis odogwu na sọnwa ka nkelekwa fraịde kparịma odogwu na sọnwa ọbara tụle dibịa asị na ebe eze elu ya ya maka na pasman ọbara tụle dibịa asị ma ya na-agwazikwa ọgwụ n'ọgwụ ọnwụ igbo baba ọgwụ dị nne ya ilewu ihe ọka ọgwụ n'ọgwụ igbo ya na-agbalịwa ọgwụ babụlụ onye ebuji okwu ya na-agbalịwa ọgwụ ọgwụ ilewu ilo ekele echi onye mụrụ ebuchikwu ọgwụ ọgwụ igbo mmoso ya bọghị ikere ya anyị chebe ga-emeghị ihe n'osi bi n'ọbịa n'ojije ji ekele eze ọ na-abakọ ọgwụ eze n'ebe anyị ọ mmiri ewilo ọ nọkọ ya marụ egwu kaina onye marụ ndụ onye marụ ego mmiri ewilo na-atụgharị mma ewu ewilo Manye mukuru ebu, iko ewa na kwa.